Akụkọ maka egwuregwu. KEON FC abụrụla ndị tụrụ ugo mmeri na 2024 mọpụtara 2025 Urum Anike Unity Cup Football Tournament achịkọbara site n'aka Urum Development Union na kansụl obodo Ọka North. Onye ọrụ anyị bụ Emmanuel Okonkwo kọrọ anyị na ndị otu egwuregwu ahụ tụrụ ugo mmeri na ya bụ asọmpi n'oge ha merichara ndị Home Sample FC nke ugboro abụọ site na penalty kick n'oge ha gbachara nnọọ bọọlụ agba nke mbụ na nke abụọ ma bụrụ nke ndị otu egwuregwu abụọ anụnwa tinyere ike na ume ha niile dịka a ga-asị na ndụ ha dabere n'ibute ya bụ iko. Gere akụkọ ahụ. Cheta na ya bụ otu na-agbasọrọ mpi KEON FC nakwazi Home Sample FC bụ nnọọ ndị sọbụrụ mpi na mmalite ya bụ ịma aka nke football, ebe ndị KEON FC gbalụ ndị Home Sample goolu dị abụọ. Ndị Home Sample ejisi ike nwetanwuo naanị otu ọgbụ. Ndị KEON FC jizi $1,000,000 wee na, ebe ndị Home Sample ji $60,000 wee na. Ndị gbara ndị nke atọ bụ Future Hope FC jizi $300,000 wee na. Ka ọ na-ekwu okwu, onye ji ọkwa President General nke obodo Urum bụ Sir Felix Oranye kenere nnọọ ndị niile so wee sọ ya bụ mpi football maka mbọ ha gbara ime ndị obodo ahụ obi ụtọ ma kpọkuo gọvanọ Chukwuma Soludo ka ọ bụrụ onye ga-agbatara obodo ahụ ọsọ enyemaka n'ihe gbasara ụzọ awara jikọ ha na obodo ndị ọzọ gbaa ha gburugburu. Onye ji bụ ọkwa PG nke ya bụ obodo bụ Maazị Aloysius Tabansi. Onye ji ọkwa chairman nke Urum Football Committee bụ Engineer Emmanuel Ojani. Onye ji ọkwa kanselọ nke Urum Ward bụ Honorable Uchenna Nonyelu kenezi Chineke maka iwechieta udo tọrọ atọ n'obodo Urum ma kwue na ya bụ ihe asọmpi football mezie ka ndị Urum niile bụrụ ihe ejikọ ọnụ dịka otu ezinụlọ. Site n'Urum nke dị n'okpuru kansụl Ọka North, abụ m Emmanuel Okonkwo.